Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa family emedokwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke isiokwu anyị ji wee bịa bụ Spiritual Awakening Part 1. Spiritual Awakening Part 1. Ihe chọrọ ka nkọwalụ gị bụ na o nwere ihe mmadụ kwesịrị ịma bụ Spiritual Awakening. Nke mbụgolo Spiritual Awakening bụ ihe ị kwesịrị ịma bụ enwere ihe a na-akpọ 4 cardinal point. Then nwere spiritual number 7 ma akọwalụ gị ihe niile ndị a pụtara. Spiritual awakening bụ and cardinal point ya ka anyị chọrọ ịkọwa. Nkụzi ya ga-adị omimi mana ipe attention gradually ị ga-enwe ike ịmụta so many things from ihe chọrọ ịkọwara taa. Nke mbụ, the earth gross material world nwere 4 cardinal points. That 4 cardinal point is embedded in east, west, north, and south. We already used to it, and that 4 cardinal points represent the power of the sun, the light elements, including the sun, the moons, the stars, and rest of them. Then another element, the water element. Yes. Then under that one. Then were the air element. Then where the land element, the earth. So sub regions. Listen are those elements. That's why you have 4 cardinal elements. In other hand, other spiritual power 7. About me to match to Mexico where he got here. And will layer by layer in spiritual power. Then that is why 7 represent mystery, represent spirituality, represent power. Onya kpatara na mgbe gburugburu n'ala Igbo ọ bụrụ na eje ebe sitere aka ebe siri ike mee ihe siri ike a ga-asị gị na agara agụ na asaa na mba na asaa, because 7 represents high spiritual number. 7 represents spirituality. Now, on earth, they will their spiritual number 7. In spirituality, ebe ga na mature. Ọ na-abụ mmadụ bata ọfụ maybe Igbo spirituality. Enwere some basic things atụrụ anya na ị gara eme dịka ịda achụ aja, animal sacrifices. Animal sacrifices, the importance of animal sacrifices is 1. It helps you to pay the debts you are owing to earthly spiritual forces. Yes, because you are owing those debts because you are in the gross material world where those animals matters. And some of the ancestral and family altars was erected using those animals to erect them. Therefore, about the Batanibo spirituality, you begin to appease them. We don't know be the Benagi, Ndiche, Ndaka, Nandegere, Aquarium, Mobodom, they can this apple, Mobo, Okumodi Chichegas. They are using animal sacrifices. So, for you as a beginner, when you accepted the awakening as a beginner, you begin to appease them using those animals that was used when those altars was erected. Those altars include Ebadora and Abednage, Odomo, or Aquarium, Mo Bindi Chie, Mo Webado Amadioha, Mo Webado Rudo, Mo Webado Las, as case may be. Money na did Abednage.
Yes. Animal keji we doha. Yes. So in order as a new person that's awakened, you pacify them, you appease them with all those animals. However, going forward spiritually, oge eluo, depending ka iji agbagota and onye na-eme ntọ gị. Abịa na ugochitubelu na temple, anyị nwere 4 categories. Anyị nwere friends of the temple, anyị nwere children of the temple, anyị nwere members of Ordinary Restoration Evangelical Mission, and anyị nwere consecrated group. All these categories nwere ihe ha represent. And that machi kọwara gị na mgbe ị na-agbagota spirituality, o nwere oge ọ ga-eluo, you need ọzọ ị na-achụ aja kwa mgbe dịka onye bụ novice, especially aja ihe mme. Ị nwere power dịka spirit dị in you, ọ depend onye na-aga ide gị, ị renegotiate with ọtụtụ ụmụ mmụọ dị iche iche, especially those ụmụ mmụọ that has direct link with you, all depending on your spiritual level. Yes, agwa gị na spiritual level, the spirituality were 7 categories. Yes, so mgbe ị na-agbagota nwere oge ọ ga-eluo, you need also you pay less attention to blood sacrifices. Ihe ga na-emezi mgbe ị batara n'ọdịnala, enwere ndị children of the temple that they will agree with me that keep following our system in the temple. Now they offer less sacrifices annually. Yes. Onwere ndị na-eme nke ha once in a year, when ndị na-eme nke ha twice in a year, when ndị na-eme nke ha 3 times in a year, as case may be. But ihe na-achị kọwara gị bụ na that's your spirituality na-aga ide gị. Ịbata ọfụ n'ọdịnala Igbo, enwere ọtụtụ ụgwọ iji directly or indirectly because of ọgbụgba ndụ dị iche iche ndị gị na ha nwere link, mana mmadụ mana mmụọ, ma ọ bụ ihe si n'ezinụlọ. Ihe ndị a ga-achọ appeasement, blood appeasement, human ndị a niile. Mana m achọ ịgwa gị, as going forward, ịfụ na ihe niile a abụrụzi ihe ga na-eme repeatedly, depending on their guidance, etu esi wee guide ya gị, and their vibrations na agbagota. Yes, their vibration gbagotaba. Ịfụ na o nwere other forms of sacrifices ị ga na-eme, they very effective. Yes, they very effective. Mana ha abụrụzi blood sacrifices. Ama na ọtụtụ ndị mmadụ ya adị confused because ha ghọtara etu a. Yes, enwere ebe ị ga-elu ọnya ka ji wee gwa gị na-ekwesịrị inwe a particular altar that is standing by you, na-aga ide gị ka ị were na-eto na-agbagota na spiritual level. O nwere ebe ị agbagotoro na spiritual level, o nwere ike ọ bụrụzie sa annual sacrifices ka ị na-eme. Enwere ike ọ bụrụzie na ọ bụ alms giving, supporting the less privileged, and so on and so forth, ka ị na-eme within that altar that is standing by you. Yes, enwere ebe ị ga-eruo spiritually, a fool that you have grown even beyond animal sacrifice. Animal sacrifice is for the beginners to some certain level. And where some certain level you will mature, you will be able to have direct interactions with spiritual vibrations. On a man on well, they grow their spiritual level to the extent that they interact with their forces one-on-one. So there were some certain things he can name, and were key sacrifices. Here, but not to them, but to go too much when a high or all. Had they seen Uncle Abayanoqua, therefore, they repeat what they have done. Okay, where a standby altar
mmụọ gị nabatalụ ị ga-belong to na watch ya back. Ọ bụrụzi ije na si ebe a banye n'ebe a, si ebe a banye n'ebe a, you spend more. Ọ bụrụ na ebe ahụ ị nọ ka ị nọsiri ike, if you are growing, does ide eme reputation. Enwere oge ọ ga-eluo ihe ị nidiziri ide eme bụ ịbanye na aja a na-achụ n'igwe ka mmadụ ga-atụ. Ịma na o nwere ike ị na-achụ aja personal, mmụọ nwere ike na-anaghị ihe chi ọkpa anọ for a reason. However, ịmọrọ na ọ bụrụ na ị chụọ aja ayiri n'igwe, ọ bụrụ na aja ọ na-agba achụsịa ewelu ebulu example ihe chi ọkpa anọ wee conclude ya n'aha mmadụ dum. In the spiritual standing and spiritual vibration, mmadụ na-anwa tụkọtara ego ejigo ebulu na mmụọ aja ha chụrụ bụ aja ebulu each. That singular ebulu cover mmadụ niile. Yes, o nwere ebe ị ga-eru depending the altar that is backing you. If na those ọlụ ahụ ị na-alụ personal, repeatedly, can be done as a unit. Ka mmalụ ga-atụ na temple anyị nwere aja dị iche iche anyị na-achụ n'ọnwa ọbụla. Then and the other ọnwa ọbụla comprised 7 times 4. 4 is a magic number, 7 is a spiritual number. Now, etu ndị Igbo si agụ arọ na Igbo spirituality count every month is 28 days. 28 days means 7 times 4. 7 times 4 gives you 28. So number 7 and number 4 is a magic number in spirituality. Now, within that 4 magic number and 7 times 4, meaning 28 days, in the temple, I na-achụ aja ụzọ aja saa ugboro anọ. Aja anyị na-achụ to cover ndị niile that belongs to the temple, ndị nọ under the influence of our altar. Now, ndị a niile nọ under the influence of this altar, it will interest you to know no nwere ndị bụ children of the temple, but ihe ha na-eme aja ha iri n'igwe ka ha na-partake, making it possible for them to remain protected even without achụ aja every month. Ọ bụrụ na ị na-eme every month you repeat kwa aja ichigoro mbụ, ọ ga-eme gị spend their more money. Mana ọ bụrụ na ị na-eke into aja iri n'igwe, that altar nwa ị belong on ya ga na-achụ aja dị iche iche. Enwere mgbe eji achụ aja ndị mmiri, enwere mgbe eji achụ aja anyanwụ na Eze-Ena, enwere mgbe eji achụrụ ndị ikuku aja, enwere mgbe eji achụrụ ndị ana aja. Ihe niile a revolve into these 7 aja dị iche iche a na-achụ. Mgbe eji akwapụ aja uke n'isi ụlọ niile, ihe a niile bụ ihe ya spiritualist ga na-alụ, even without informing you. All those things bụ aja ọ ga-abụ ị na-eke in na aja a na-achụkọta n'iyi a na-achụ n'igwe, you will be covered. You find there out na since ị na-eke in na aja a na-achụ n'igwe na ihe ọma na-emere gị. So ihe ị ga-emedewe bụ ike in na aja a na-achụ n'igwe, because aja a na-achụ n'igwe bụ igwe bụ ike. O nwere special power nwere. O nwere aja ị ga-achụ as individual, ọ bụ enye gị the desired result. Mana achụ aja a n'igwe, onye desired result. Let me give you an example. Ọ bụrụ na achụ aja a na-achụ n'igwe as a group, the highest matured spirit among the ndị natural aja who will elevate other people sokwa na aja into the same level. Abụrụ ka m mesikọwara ya. Ọ bụrụ na a na-achụ aja gratitude, then the least spiritual person na-elidi the aja. Level ọ bụla ọ nọ ka ọ ga-drag other people so na that aja to that level. Mana o nwere ike ịghọtabere because he may ever operate that higher spiritual frequency.
So ihe na-achịkọwara gị bụ key in na aja a na-achụ n'igwe maka na ike dị ya. Aja a na-achụ n'igwe bụ na that altar you belong to awọchibago ya back. Mara oge a ga-achụ aja ibukwapụ uke. Mara oge a ga-achụ aja for gratitude. Ihe niile na kill into the rules. Onya kpetara na every spiritual altar na-enwe asị gị na ụbọchị dị etu a ụbọchị ha ji achụ aja dị etu a. Ọ bụrụkọrọ ka Catholic ị ga-afụ ha na-enwe season. Ọ sị gị na oge a bụ oge ụka ji aba na season dị etu a, oge a ji aba na season dị etu a, etu a ka o si wee. So every spiritual altar ga-enwe aja dị iche iche a na-achụ seasonal. O nwere ike ịbụ aja ọ na-achụ every nkwọ, nwee ike ịbụ aja ọ na-achụ every eke, nwee ike ịbụ aja ọ na-achụ every orie maọbụ afọ. Yes, aja niile a na-achụ nwere ihe a na-achụ n'afa mmadụ dum. So ihe m na-ekwu bụ na ọ bụrụ na spirituality na-arụ na that altar you belong, kpee ekpere yọọ mmụọ gị na ha dị ka ha direct you to the right path. Ọ bụghị ha na-align go gị na forces niile gị na ha so. Ngwọrọzi mmụọ na-agbago ụgbọ, ngwọrọzi mmụọ ndị gbakudoro azụ i align ya n'onwe with forces gị. Ihe iri dizi kịta bụ aja iri n'igwe. Iri dị ozi ka anaghị arụ ụmụ ọrụ a repeatedly, every month repeatedly. No, you don't need those ones. Ihe iri diziri bụ ọ bụrụ na aja a na-achụ n'igwe, just to be watching your back. Ụbọchị eji achụ aja eji akwapụ aja uke n'aha mmadụ. Ụbọchị eji achụ aja gratitude, ọja bụ aja gratitude n'aha mmadụ. Site n'ụzọ dị etu a ifo na ị na-spend less, and site n'ụzọ dị etu a your spirituality you are growing, you are rising. O nwere oge ọ ga-eruo level ọ ga-abụ iluo you need those aja ihe mmee, because you have grown to the higher spiritual vibration, to the highest spiritual vibration which every man can achieve here on earth. Mana ọ maka na ịmarọ ihe ịmarọ nwere ike ọ karịrị gị because ị ghọtara ya. Have you asked yourself why other some spiritual altars, spiritual sects adịghị achụ aja ihe mmee, but they are still doing great and no harm can ever touch them because they are operating with high frequency. Ama na ụfọdụ anyị aghọta nkụzi ya because of the level they are operating from. But that ma chekwa na ihe gbasara spirituality abụrụ ihe ị ga-ebu n'ike once. Ị ga-ebido gradually, bido na alignment, bido na restitution and alignment. It shall be well with you. Ọnwa ajụjụ ị nwere na nkụzi ya ma ọ bụ ihe gbagwojuru gị anya, chat ya m na WhatsApp nọmba m na ya na screen gị ga-afịa 0805-7837-672. I repeat 0805-7837-672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi luwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwu Premier be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie.